ịma na ọ bụ na ọ bụla maka ndị Christian na ndị otu nzuzo ya apụsịsị na awa nation na anyị Igbo nation, mana ọ dị Christians bụ ife na-enyefa steady canon fodder ritual items ka Christians na-enye ndị otu nzuzo. My bro bụrụ nwa di anyị m bụrụ ọgọ m gwa m kpọm yesterday was calling me. I was unavailable the whole day. So we were able to talk today finally. Ọ sị m na o nwere nwata nwaanyị ọ na-ekwunyelu, no be relationship, onye ọ na-ekwunyelu ya na ya bụ nwata nwaanyị jekwanụ boy ya sales girl n'aka one strong man wee mee ife nwanne mụ asị ya ọ na-ezu the man ori. Ọ sị yes, no ife ọ bụ. O wee kọwakwa ọ sị na ya bụ nwata nwaanyị agbasigokwanụ ya bụ sales girl ego niile obuba kịta anọ ego ahụ apụtala ọrịa ife ego ahụ agbalịsigo o wee lụkwụzie the last one of the ego based on ife ọfụbazi mma akagwo nkịta. O wele ya je chụalụ mee ọrụ ụmụazị salaka ife na-ebe ka ife na-ebenụ bụ na one bụ na ego enwere isi, ọzọ bụzi na ebe dị girl nọ bụzi ọpụta ofu nwoke nwanụ bịa si ya jee kwụọ ụgwọ eji nalikwa disappear basically. Ọgbakwa nkịtị after a while again that same man tụkwa down bịa sikwa ya ụgwọ ahụ eji go pay am. Me now in explaining to the guy, I tell am say that person where they even come one and making go pay the money wey in the own na even her own aura, because on ascertaining say the man na strong man, say na occultic man, that her former boss, right? They no come warn you. Oichoi welu isi eji wee chụọ aja ị na-agwa ya aja ekwu ụgwọ oji ọkwụzi ụgwọ oji ka ije chọbakwa onye ọzọ ihe eji wee chụọ aja. Mgbe a na that girl afụbago mmụọ, that girl don dey see spirit, that girl anọzi there and ebe a esi zọba dị azọba si ike maka ịgwabi ya na jeze godo ọra gị iwe gwagodu fa mmụọ ọra m unu ewekwana because na church girl gwagodi fa say my aura person dey chase me, make I first run inside there, make we come find way we go take pay this person. If no be money, make we pay the spirits wey own that money because all balabu ego. But amadi ka esi kwube maka nwaanyị ịma na ichi ntị na-esi na chi ọrụ oji ntị akpọchigo. Before ọnụsiali nke a ndụ adịghịzide ebe a se ọ ife a na-ekwu na Christians bụ the problem. Ọ bụ na ndị Christianity anọrọ ndị occult ka agwụgwụ ma ndị nọ in politics o ma nke bụ ọnụ kata ọsị ndị mmadụ pụta ebe a na-agba egbe ya ka ejiri mmadụ chụọ aja. Christians ekenekwa m unu.